Ụbọchị taa amụrụ anyị onye nzọpụta, onye bụ Kristi dị nwenu. Ụbọchị taa amụrụ anyị onye nzọpụta, onye bụ Kristi dị nwenu. Kwupụtanụ nzọpụta ya ụbọchị niile, mee ka ụwa niile mara maka otito ya. Kwupụtakwa ọrụ ịtụnanya ya n'ebe ndị mmadụ nọ. Ụbọchị taa amụrụ anyị onye nzọpụta, onye bụ Kristi dị nwenu. Eluigwe ṅụrụ ịba, ụwa gọrọ ibe, oke osimiri na ihe niile dị n'ime ya tienụ mkpu ọṅụ, ala ubi niile na ihe niile dị n'ime ya ṅụrịbanụ. Ka osisi niile dị n'oke ọhịa kwebukwa ṅụrị n'ihu nke Onyenwe anyị, n'ihi na ọ na-abịa ikpe ụwa ikpe. Ụbọchị taa amụrụ anyị onye nzọpụta, onye bụ Kristi dị nwenu. Ọ ga-eji ikpe nkwụmọtọ na eziokwu were kpee ụwa na ndị mmadụ ikpe. Ụbọchị taa